ndị nke m, ana m anabatakwa unu n'asụsụ Igbo nke taa. Achọrọ m ịkụziri gị ihe a na-akpọgasị ụfọdụ okwu n'asụsụ Igbo, ka ọ ghara ịbụzi ịchọ ikwu ihe ha bụ n'asụsụ Igbo, iwere asụsụ Bekee wee kwuo ha. Okwu Bekee dịka jollof rice maọbụ fried rice, jollof rice maọbụ fried rice. Ịchọ ikwu ese achọrọ m iri jollof rice, ma ese achọrọ m iri fried rice. Ihe ị ga-ekwu bụ achọrọ m iri osikapa agwọrọ agwọ, maọbụ achọrọ m iri osikapa eghere eghe. Ihe a na-akpọ osikapa fried na Igbo bụ osikapa eghere eghe. Ihe a na-akpọ jollof rice na asụsụ Bekee bụ osikapa agwọrọ agwọ. Like, share and comment on this video. See you some other time. Bye.